I got it. Yes. Oh, she's on back. I get you while I like it. Oh, she baby. I know they're alive. Left and the right, I know they're. Hey, I got you. The doctor, I get this. I da guy. When you tell your lammy, when you're doctor. But I got you. When you're going to go cooking. Hey, come. Younger. Ukugono, ikuga n'ala. Ewure ntu. Kpọpado gị ụkwụ n'ala sị gị welie yelu ndị mmụọ afọ ya gị. Onwede otu ị ga-esi gị ije. Gị lift up your leg. Lekwe ụzọ isi ga lekwe ebe ọbụla ị gara enwe trace. A trace gị na-akwụje gị ụkwụ. Akajege line. Agajega ka ụzọ ha. Ụzọ mere gị ọnụ. What road do to you? Ya ụzọ mere gị ọnụ. Igole. Ịhụrụ nwere okwu melu na ihe ekpupu. I see. You will look again. You go there. Kid, you are going to make Jimmy him. Okay. I him again. Him. I am like blessing cheese or ball and none. Chere. Cheese or bad blessing. I'll know. Again. Hey. So you know him again. Guinea Meg. You know, all the medical practitioners, both in the midwife, make sure I have It's Chizoba. Kine Coco, and we must well leakage. I'll know. Kebi Thailand. Wow. Came in marriage in January 7th this year, 2020. Oh, yeah. Dear, the non word you do can Madu logo. We hear will be meme. The money in a copa, what I can coach how on no to new General Hospital Maternity. On Gapanangua, Tupuya, Nongua, me service, metal service, there's a mere IT from IT. Yeah, medium wife. Cake at your birthday. How? Ha. Come back now, and oh, many colleagues, your otan, all the midwife. Oh, man, and advice I be idea Cherepa. It's all many who dig the medium wife. Son and Nila Biawabi idea Biango. You all the midwife. Yeah, got it, Sunday, the medium wife for Nila Mobiawa. You catch what by the alarm. Yawulan. My comega make a wooden nugget I like him. When she kill like him, a guy must well. Ndafno. A quamas well in Eku. Because every him some my jog, Macalampari and some after. A lot is him some way ago make a birthday. Bamu de Calipa of people who be jenga and all day doctors so broke upon the now walk corona and then I warm. Umo report and he let you know one or why you are one day, or tell no conubam one year a chair doctor. When you now go a chair, they have on an Allah, I don't need beat and I would only keep a wire he be a yamma. I do more room as in them Gaffre Nuzuba. Hana Potajago was now we go from Hookus now and the medium wife be more baby. They cut them some we go medium. You got them some we go medium person, you have our medium. No, take a chance. Oh, my go pum bendy. Better one may go pun or bed day hen. Unade 9 o'clock. Lanya Monia rotor. On your glog me here, one dog logibe. On your daughter me here, one dog ribe. I don't think I should get to cut them, get to Muru March or Salary North Nagadiana school. Give I wonder one that the HPD not a pedic. Imakudino, yeah, Chiefimo, what do I do work a man in Nime head center? I want when then I was Kurutu.
Skrutum ole m gwagwere no one. Enwedu skrutum ngo ụlọ ọha wode eburu ya bịa. Mgbere okwu were onye kepe wa ya mee ya psychology onye we enwere onwe nwo njọ sọ. Coronavirus ka anyị na-agwọ. I wu medical practitioner. O ihe anyị wụ. Gị lechanya ya wuru mururu nọọsụ. Ụmụ nọọsụ ọkwara aka obushi. Ka ilecha anya sị mmụọ bịa ka m na ha bịa n'ọgụ otu nga akpọ ndị medikal ugbu a ha so m n'azụ arịjega ka nwa ndịrị ala ọ bụ onye m na ya ga-abịa n'ọga n'oche ịkparịala m o Ikechukwu ihe mere m ezigbote asọt ma ya dịbara Chukwu akpọkwana isi gịnị na akpụrụ oku kpọọ ndị ji ahụ oku ụmụ nwanza nwambe a na-akwụjega ha ụkwụ ị ga-alaghachi azụ nna m Tema go ya sto chini ipare mu gido sinem sign. Ya si te pare gini. Ele ko pare si on ma paro ko. Tema go em. Kan go au so gele ko so mo metola o. Kan go kwa go. Ono pe no wa hi ga manga ga be fia. Ya bi go am sa ga de. Wole ureba hi sa ga aga de be ba life and direct. Ika te benga te laugh direct. Ika te benga te laugh direct. Na nne go mega bed ko na ga be bed. Blessing no chizaba wo umoji mmanya na umoji mmanya na mpa ya wo mamo na mpa blessing me nga amu mmanya ka amu mpam yes mpa na mpam nwere the same grade ni ime autonomous gebia nga na ime onye wu wa ga mo na onye come on ke na no wonu enu gbo nwa gị n'ọrụ elu dọrọ na ihe ọwụwa nwanchi ha ka gị imekwa nga ha aka gori na stethoscope Ima injection. Ima gwa na pa na gym. Ima na gym. Ile ku ga na amacha me a. Amacha le ma gwa ga akparapala mo. Inu du pam bu a akparapala mu. Ama wi wo ko. Ana o ti se mo le la bi ga. Mo bi ga kana ya. Hey! Nke wo kwa ada. Iwi wo ko. Gi mali elu. Gi gwi maka n'anya. Ekele dịrị Chineke na ị ga amali elu. Mgbe ị na-amali elu ote m kada na ga. Kwa ka table tennis ote bam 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 ge ban so panga ha iwe ọkụ ma gwa gị na iwe kem mgbu di Jericho iwe kem ha ka elu ọjị and iwe Chineke so ote dakwasa gị pialalo ọkwa mmi ebe na chamanya nwụrụ go nyi je tete ị ga-ala asha azụ na gị nwa ihe tiri nwa na ị ga-ala asha azụ ti jata gị ngala asha azụ respect ego ala go ngala asha gị nwa ihe nwa na ebe na chamanya nwụrụ go ani ga je tepele lacha azụ Chineke kpọ gị ọkụ lacha azụ ị wụrụ m na ahụ awụrụ gị ya n'ehe ị wụrụ fe kutere ka sa mmiri onwe dị ihe ị ga-eme ịwa n'ọzọ ejeje anwụrụ m egwele dịbo ndị ka ị kwara n'ala ịhụ dị ọkụ dị ka m nọ dị ọkụ esiri esi egwele ngịka ele ịbụlagịla maka chukwu agịdịmanya ụkwụ naanị ndịbarị ụkwụ m na-etote m na-eme ọgọtele gafukwe ịwụda ọtọrị nwee ka ịṅụdedi mgbe ọma ha ka m nọ otu isiri kwatị m na ala ụmụazị ibe gị ga-akwatụ gị ma ọ na-enwere ụmụazị dị ka gị anụ ozi eri o mere sị nekwu uwe m ji apụta ebe ibe m nọ na ya Telefone mo enye m grasịrị m ji ara ịkpa gị tee n'ala Ini aja balam memang lu. Phone serong gitu ya nala, gitu ya nala. Ikaw, kamu tegang gua, enggak keketik lagi. Aku ngebem kacau, beste nuzo enggak kremi ya kawan. Ngurusin bana fobo
phone bokri. Happy birthday to Zaba. Bless Nali no. Mama na Lumoji, Anambra State. I'm a log on him member no. Gonna dig him as well. Uno mapukwe into matrimony. I'm na December. January, sorry, 2020. Una bo show te kupuru. Ni me matrimony. Kambo hangana digunu jiklalo one. Chineke goziele m gekpere m n'isi go wee bi letara anya sị mba na igida awa agavụ na igida awa ọsọ aka na igida agba n'iro gịsị mba ka ịlụ ọdị baa na nne na nna gị uru ihe anyị bụ n'obi lụọ dị Chineke nna ga-emezuru gị tupu panadonic nọ na-akwụsịla mbụ ọrịa na pụtara na ọrịa Colombia typhus tupu ọ na-akwụsị kwarantin na gị na-adịghị ga-eji ote kwaga anọ ote kwasịrị nwa kwakpuo n'ime afọ n'aha Kraịst ọgụda aha gị ọ na-aha gị ọwara na-agba mgbe di gị lụrụ nwaanyị n'ụwa ya mbụ ọ mụgidere nwa ote mụmụmụ ugbu a ihe ọ ga-abọchịtawo nwa bụbụbụ happy birthday our dear wife, long life and prosperity. Unu hụrụ otu onye ogbochi chiri tọm n'ala. I am dirty, cannot come again, but I will stand here and come mụ na-ara ahụ tupu m come ọ na-adị so comable. Happy birthday.